Igbo onye nwanne ekelekwa m unu ka unu soro m nọ anyị gagbara egwu a. Ugbu a anyị echiago ama m dịka iso nọ anyị gabuli aha Chineke elu na o nwere ihe ghọtara, nwekwa ihe mụtara, nwekwa ihe egwu a kụrụ ugbu a kụzi n'ime ndụ gị. Ya dịrị gị na mma. Tupu anyị gagbara egwu, anyị na-eleba anya n'isiokwu a ka anyị jibere ụbọchị nke taa, ntụkwasị obi. Ntụkwasị obi nke ịtụgharị n'olu dị iche ọ bụrụ gị trọst. Ama m na ugbu a anyị na-ekiri m, o nwego ofu onye kwere gị nkwa, wee kwee gị nkwa na ọ ga-emere gị nke a na ọ ga-emere gị nke ọzọ. Iwe were ntụkwasị obi wee dowe n'ebe onye ahụ nọ. O nwere ike ọ bụrụ na onye ahụ emezuola ma ọ bụ ọ gharịpụla gị. Iwe na-ekịta na-eche gịnị ka m na-eme, gịnị ka m na-eme. Mana dịka ọ dị ugbu a, mgbe na-asị gị ihe ị ga-eme bụ laghachi azụ ihe na-akpọ drawing board, laghachi azụ n'isi ahụ ọkwa okwu bụ ebe Chineke nọ. Ọ wee ebe ahụ nke ọ ya wee nwee ntụkwasị obi. Mmadụ gharịpụgoro gị, ọ gaghị agharịpụ gị, maka ya wụ ebe ejirebe wee kwụrụ. Ọ ya bụ ama amata amata, echete obi esi ike. Ọ bụ ịnụ na di gị wee kwe ngwa sị na ịmụọ nwa nke mbụ na ị ga-ebido rụwa ọrụ, nwekwa n'obi aṅụrị ka isi enwe obi aṅụrị mgbe ị na-elubeghị di, wee na-enwe amara n'ime ndụ gị. Ugbu a ị nwere nwa nke mbụ, di gị sị na enweghị ebe ị na-aga, iwe n'okwu kwa ụbọchị. Ihe m na-arịọ gị bụ biko ebiri osisi dị gị okwu. Ị ga-eme owu were ikpe gị gaa n'ala si Chineke, nna biko ana m enwe ntụkwasị obi n'ebe ị nọ na ị ga-emetụ obi ịdị m aka ka o mee dịka o siri wee kwe m na nkwa. Mana ya hụ na imeghụ nke a sị na ọkwa esi sesiwa ya okwu na-asa ya ụka otu adịghị mma. Omega mmadụ mega onwe ya. Nwata na-ebe akwa na ọ ga-arụnye aka n'ọkụ, ya arụnye aka n'ọkụ ọfụwa ya. Ejighị ọsọ ete pankeki n'ihu. Ihe ị ga-eme bụ dịka m kwukwuo na mbụ, were ikpere gị nke a na-ayọ Chineke si ya biko ya metụ di gị aka n'obi. Nkwenye dị gị na ihe na-amasị di gị na-emere ya ahụ, ọ ga-eme ya o wee nwee ntụgharị uche. Dịka ị na-ayọ Chineke jiekwa ezigbo akparamagwa ka o nwee ike mee ihe ahụ o kwere na nkwa. Ị bụrụ nwoke, ịfụ nwa agbọghọ ị ga-alụ, ị ga-esi ya na ọ ga-alụ ya, ọ kwete, o wee fụzi onye ji ego wee gbaa gị achọghịkwa m. Agala were gịnị were iri kwunye n'oru, nwee ntụkwasị obi n'ebe Chineke nọ na ọ ga-arọpụtara gị onye ọzọ ga-afụkwa gị n'anya, gị na ya wee bi dịka di na nwunye. Ọzọkwa dịka ibe ya, ị bụ nwata nọ n'ụlọ akwụkwọ, nna gị wee gwughị ngwasị gị na tupu anawa ego eji aba n'ụlọ akwụkwọ na ọ ga-enye gị ya, na gị gbado obi n'akwụkwọ ị na-agụ, wee kwe wee lawa ụlọ akwụkwọ. Tam nke mbụ eruola, nna gị egosighị onye ọbụla. Tam nke abụọ eruola, o nweghị ihe o gosiri. Ihe na-agwa gị nwee ntụkwasị obi n'ebe Chineke nọ. Tinye nna gị n'ekpere. Agara maka na nna gị enye gị ego akwụkwọ dịka nwa nwaanyị, ijegbe awa ntịrọ, o mega mmadụ mega onwe ya. Ndị Igbo so ya gbachaa egwu, o megịnị ọ laala ukwu. Ndụmọdụ m na-enye ụbọchị nke taa bụ tụkwasị obi gị na Chineke. O wee eziokwu na ị ga-atụkwasị obi n'ebe mmadụ nọ, mana obi ị na-atụkwasị n'ebe mmadụ nọ rere 100%, were 50 tụkwasị ebe mmadụ nọ, wee zie nke ọzọ tụkwasị n'ebe Chineke nọ. Ikee ya 70-30, nye Chineke 70, nye mmadụ 30. Onye a bụ ebe ihe ọ ga-awụ ime ị mara na nke iji ka. Dịka anyị na-aga n'iru, anyị ga-agbara obere egwu. Anyị gbakwara obere egwu, anyị ji akwa anyị amalite ebe anyị kwụsịkwara, maka igba egwu dịkwa mma. Ọ ga-eme anyị agbatị ọkpụkpụ, ma nwekwa obere amara na ihe anyị na-eme na ndụ anyị. Soro m
dịka anyị ga-aga gbaa egwu a nke afere egwu ya, aha afere egwu ya bụ Day Don Break, chi abọọla, nke nwanne anyị nwoke kụpụtara, nwanne nwoke bụ Kezi kụpụtara. Soro m dịka anyị ga-agba egwu a, mụtakwa ihe dịka ị na-agba. Echefukwana, ihe a bụ Oge Amara n'Isi Mbido TV.